Ndewono, welcome to this session where I'll be describing photos or images on these slides. So we're going to begin with the first picture. Nwanyị a na-akụ nwoke ọkpọ n'ihu. This woman is boxing this man on the face. And so I'll type it here. Nwanyị a kụrụ nwoke a ọkpọ n'ihu. This woman boxed this man on the face. Nwanyị a kụrụ nwoke ọkpọ n'ihu. Another thing you could say is iwe na-ewe nwanyị a. This woman is angry. Iwe na-ewe nwanyị a. This woman is angry. Another thing is nwanyị a yi uwe ntụpọ ntụpọ. Nwanyị a yi uwe ntụpọ ntụpọ. So this woman is wearing a dress with spots, a spotted dress. And then nwoke a mechiri anya ya. This man closed his eyes. Nwoke a mechiri anya ya. Nwoke a mechiri anya ya. This man closed his eyes. And then nwoke a kpu okpu. This man is wearing a hat or a cap. You could also add to it and say, nwanyị a merụrụ ya ahụ. This woman wounded him. Nwanyị a merụrụ ya ahụ. This woman wounded him. For this second picture, this is a doll, and doll in Igbo is nwa baby. And so if we're going to make sentences about this picture, we will say something like, nwa baby a mara mma. This doll is beautiful. Nwa baby is actually one word. Nwa baby a mara mma. This doll is beautiful. You could also say, achịkọrọ isi nwa baby a. Achịkọrọ isi or ntutu nwa baby a. Ntutu. Because even though isi is head, sometimes ntutu hair is used in place of, isi is used in place of ntutu. So achịkọrọ isi or ntutu nwa baby a. This doll's hair was gathered into a bun. Achịkọrọ isi or ntutu nwa baby a. You choose which one you prefer. Achịkọrọ isi nwa baby a or achịkọrọ ntutu nwa baby a. Then you could also say nwa baby a yi iyeri ntị. Nwa baby a yi iyeri ntị. So this doll is wearing earrings.
This doll is wearing earrings. This is a short one, not much to say about this doll though. So, but the next one is has to do with the divorce or strife, and the scissors cutting the certificate. So certificate in Igbo is asambodo. Asambodo. And so with the scissors cutting a certificate, mpa nebe asambodo alumalo. Mpa is scissors. Mpa na ebe is cutting. Asambodo alumalo. Or ikikere alumalo. So important documents are either asambodo or ikikere. So mpa na ebe asambodo alumalo. Mpa scissors na ebe asambodo alumalo. Alumalo is marriage. And then to talk about flowers, the flowers on the certificate, you could say okoko no n'elu asambodo. Okoko no n'elu asambodo. N'elu asambodo. Okoko no n'elu asambodo. Flowers are on this certificate. You could also add onyenwe asambodo. Who owns this certificate? Onyenwe asambodo. Who owns this certificate? Onyenwe asambodo. Who owns this certificate? And then the next one is a hammer about to hit an egg. Hammer in Igbo is otutu. So you could say otutu a na-achọ ịkụwa akwa. Remember that you can pause this video if you want to get copy the sentences I've made. So don't forget that you can pause the video. Otutu a na-achọ ịkụwa akwa. Otutu a na-achọ ịkụwa akwa. So it looks like otutu, but remember that otutu many has dots under the O and the U's. But this one has no dots, so it's otutu. Otutu a na-achọ ịkụwa akwa. This hammer is about to break the egg. It's actually a mallet, but well, they're all in the same hammer family. So you could also say otutu a bu otutu osisi. Bu otutu osisi. This hammer is a wooden hammer. This hammer is a wooden hammer. Otutu a bu otutu osisi. And the next one is a picture of Louis Armstrong with his trumpet or saxophone. I'm not quite sure which one this is. So saxophone in Igbo is opi ike. Opi ike. So Louis Armstrong na egbu opi ike. Louis Armstrong is blowing a trumpet. Louis Armstrong na-egbu opi ike.
James Armstrong na-egbu opi ike. You could also say Louis Armstrong na-ele anya n'elu. Louis Armstrong is looking up. Louis Armstrong na-ele anya n'elu. Louis Armstrong is looking up. Louis Armstrong kpọ suit. Louis Armstrong is wearing a suit. I don't quite know why to say someone is wearing suit. People say okpo suit. So I think it comes from okpochi, as in to dress very well. Next one is a ladybird, and which is a bug. And bugs beetles in Igbo are ebe. But ladybirds are ebentupo. So we could say ebe ntupo na ebentupo nọ n'elu akwụkwọ ndụ. Ebentupo nọ n'elu akwụkwọ ndụ. This ladybird is on a green leaf. Ebentupo nọ n'elu akwụkwọ ndụ. This ladybird is on a green leaf. So the next one is a photo of two people laughing. You could write ha abụọ na-achị ọchị. Ha abụọ na-achị ọchị. They are both laughing. Nwoke a dagidere nwanyị a. This man is leaning on this woman. So idagide is to lean on, the verb to lean. So if I want to say nwoke a chọrọ ịdagide nwanyị a, this man wants to lean on this woman. But because he's already leaning on her, it's nwoke a dagidere nwanyị a. Then you could say nwanyị a nwere ogologo ntutu. Nwanyị a nwere ogologo ntutu. This woman has long hair. You could also say nwanyị a nọdụ ala. This woman is sitting down. This woman is sitting down. Nwanyị a nọdụ ala. And the next one. Ọnwa pụtara n'abalị a. The moon came out this night. Ọnwa pụtara n'abalị a. The moon came out this night. Ọnwa pụtara n'abalị a. And then ọnwa dị okirikiri. This moon is circular or round. Ọnwa dị okirikiri. This moon is round, or this moon is circular. Cat. Nwamba na-eleli anya enu. This cat is looking up. Nwamba na-eleli anya elu. This cat is looking up. Nwamba nọ n'elu ndokwasa. Ndokwasi. Nwamba nọ n'elu ndokwasi. This cat is on top of a table.
or could be on the floor, but let's just use table. Nwamba nọ n'elu ndokwasi. Then this is a picture of a woman sitting on the very top of a building, a tall building. So nwaanyị a nọ n'elu ogologo ụlọ. So this woman is on top of a skyscraper or a very tall building. Nwaanyị a nọ n'elu ogologo ụlọ. Ogologo means long or tall. Ụlọ is house or building. So nwaanyị a nọ n'elu ogologo ụlọ. This woman is on top of a house or a tall building. You could also say nwaanyị a kpuchiri ihu ya. This woman covered her face. So nwaanyị a kpuchiri ihu ya. This woman covered her face. Nwaanyị a kpuchiri ihu ya. Now going on to the next one is a hand with a candle, lighted candle. Ederi is candle. So ederi a na-agbaza n'aka m. This candle is melting in my hand. Ederi a na-agbaze n'aka m. This candle is melting on my hand. Melting is igbaze. So the verb to melt is igbaze. This candle is melting on my hand. Ederi a na-agbaze n'aka m. Amụnyere m ederi a ọkụ. I lighted this candle. Amụnyere m ederi a ọkụ. I lighted this candle. Amụnyere m ederi a ọkụ. I lighted this candle. The next one is 2 cups of coffee. Anyị tụrụ iko coffee abụọ. Anyị tụrụ iko coffee abụọ. We ordered 2 cups of coffee. Anyị tụrụ iko coffee abụọ. We ordered 2 cups of coffee. The next one is a plate with ice cream on it and blueberries. I don't know what blueberries are in Igbo, but we'll just say blueberries. It's okay to insert an English word if you don't know what it means in Igbo. And so, efere. Ice cream means udoyi. Udoyi a gbawara agbawa. This ice cream is cracked. Or udoyi. Udoyi a gbawara agbawa. This ice cream is cracked. Udoyi a nọ n'elu efere. Nọ n'ime efere. Ọ nọ n'elu efere. Ọ nọ n'efere. Udoyi a nọ n'efere. This ice cream is on a plate. Remember that plate is efere, bowl is ọkụ. Ahụrụ m blueberry n'efere. I saw blueberries on the. Ahụrụ m blueberries n'efere.
I saw blueberries on this plate. Next one. Nwanyị a mechiri anya ya. This woman closed her eyes. Nwanyị a mechiri anya ya. This woman closed her eyes. Nwanyị a nọ n'akụkụ mmiri. This woman is by the beach. This woman is by the beach. Or you could say this woman dina n'akụkụ mmiri. This woman is lying on a beach. Nwanyị a dina n'akụkụ mmiri. This woman is lying on the beach. So akụkụ mmiri is beach, but the etymology of akụkụ mmiri is this beside water. So that's literally the meaning of akụkụ mmiri. Nwanyị a dina n'akụkụ mmiri. Nwanyị a ji okpu kpuchie ihu ya. Nwanyị a ji okpu kpuchie ihu ya. This woman covered her face with a cap or a hat. Nwanyị a ji okpu kpuchie ihu ya. These are shoes made of grass. Woven grass. So eji ahịhịa kpaa akpa ụkwụ a. Eji ahịhịa kpaa akpa ụkwụ ndị a. Eji ahịhịa kpaa akpa ụkwụ ndị a. These grasses were used to weave these shoes. Grasses were used to weave these shoes. Ihe a mara mma bụ mkpụrụ osisi. This beautiful thing is made of fruits. Or let me phrase it a different way. Eji mkpụrụ osisi mee nri a mara mma. This beautiful food was made with fruits. Eji mkpụrụ osisi mee nri a mara mma. So mkpụrụ osisi is fruits, nri is food, mara mma is beautiful. Eji mkpụrụ osisi mee nri a mara mma. This beautiful food was made of fruits. Nwanyị a na-arahụ ụra n'elu akwa. This woman is sleeping on top of a bed. Nwanyị a na-arahụ ụra n'elu akwa. This woman is sleeping on top of a bed. Nwanyị a na-arahụ ụra n'elu akwa. Then nwanyị a ji akwa kpuchie ahụ ya. Ji akwa kpuchie ahụ ya. This woman covered her body with cloth. So remember, the first sentence I made was aqua, bed, bed. But the second one, nwanyị ji akwa kpuchie ahụ ya. This woman covered her body with cloth. So cloth is aqua, bed is aqua. Bed, aqua, cloth.
Nwaanyị a na-arọ nrọ. This woman is dreaming. Nwaanyị a na-arọ nrọ. This woman is dreaming. And so that brings us to the end of today's session. Dalo. Thank you for watching. To improve your Igbo learning, go over to www.learnibonow.com and download our free printable flashcards, which has audio support. You'll also get access to our weekly newsletter full of useful tips to improve your Igbo language learning, history, and heritage. See you on the next video.